na site anyị ga-egwu echi ọ bụ na na-abịa ụwa bịa na-abụ na otu a na ka m gara uru dị na site anyị edigo m marketing research dị ebe niile a na-ere akpati ozu afro site m sọsọ ndị ogologo ka m fụrụ mgbe mara na ihe Chineke kwere na nkwa ga-emezu na ndụ amara m nke ihe o kwere gị ama nke ihe maka ihe onye yọrọ ka onye enye ya ihe yọrọ ga-anọ ebe a bụ ogologo ndụ 210 years na-apụ m ihe maka ndị otu nha otu a nwụọ ọkwa nwụchuru m anwụchu ihe na-eche m uche bụ ebe ka ụmụ m ga-egote akpati ya eji eji maka anwụ agoro akpati saizi nwere nne m ụkọchukwu kwuru okwu Chukwu si aja na aja ntụbara ntụ zuzuru arụ izuzu ma nwa njerego akpati ahụ papa anyị ọha kpanya aga aha si were die ebie ya onye buru akpati ahụ bata onye ụkwụ na-atụ si were ebie ya achọta mmadụ egwu binata mmadụ onye ọbụla bịara ebe a taa I wish you what God give to me onye amara Chineke nyere m a sị na ọ ga-abara onye ọbụla n'aha Jizọs enwere m ọla ọcha enwere m ọla edo onye amara m nwere ka m ji eme ọkọ n'efu any moment from now ihe niile batara ebe a ma ndị na-outside nwa ọbụla a ga-abụ na bụrụ ga-abụ exactly ugbo eji oke Can I hear amen? Okay. Can you hear me? Now no God forbid. Now no back to sender. Ụfọdụ si Holy Ghost fire. Ụfọdụ si back to sender. Ọ na nwa mgbe ka mara isi akpụ ka ọ na agụba adịrọ nkọ. Agụba adịrọ nkọ. Ọba dị m mma. Ọsọ abụghị ọsọ ka nwaanyị na-agbama jide ndị nwa ya aka ezigbo ọsọ mee ndị nwa na-ajụ ya n'anya na-ajụ ya n'otu besi iche ụna-adị ya mana mgbe ọ bụla nri jụrụ ebe a kịta achọghị m ofu nwaanyị jụọ onye kedu ebe onye mamịrị ka bụ ọ batara ebe a